Born Yonyoshi. Rev Fadas. Pastor. Bishop. Ukochukwu. Uko Satan. Na hablo Ukochukwu. Uko Satan. Ime man do ka jibru nde wayo. Ige ejoka. As ke 12 apostle God chori meli for mapụta na 1 million. Ihe na target about 12 million. Onwere ihe ọma na chimel. Ihe a chọrọ bụ gene 12 million. 1 million times 12 bụ gene 12 million. 12 apostle ga apụta for 1 million. Ihe pastor na target bụ 12 million. 12 million. Ona mmadụ 12 apụta ụmụ gene mmadụ 12 apụta. Now, the next thing okay was now choking goes out to your abona. Can you get God with 500 half a million put one? Don't waste time. I don't know no chill. Eh? What are you still waiting? Sit up. 500,000. Mother 1,000 but 500,000. Oh we go 1 billion. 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 500,000 times 1,000 again 1 billion. 1 billion. 500 million. Oh we go 500 million. Fear. Born Yonyoshi. Rev Fadas. Pastor. Bishop. Ukochukwu. Uko Satan. Na hablo Ukochukwu. Uko Satan. Kuna nife nneku. Yes, sir. And actually 500,000. Oh, the Lord spoke to me. It will be terrible if some of you go here without receiving this blessing. You can't have Sim Papa speak. Papa speak. Say Papa speak. Papa speak. Say ride on Papa. Ride on Papa. Le Prado le balaka. Le Prado. Et yedu la galaga yedudu. Et dudu la da gagagagag. La da gaga el Prado. Leka le. Ye kalamasima elekada alaha. Elakata. La kapa minata bomo. Le Prada. Omen na buze zogo nando. Or wine, but before the man whining, born a whining. Speaking in tongue, go again. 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 Or wine, a child Mumugus, and I have my lawyer, my doctor, my nurse, Mandy Mellow, mass communication, Mandy Mellow, bio came in and do to you. Which I Mandy political science, I wine about how it is speaking in tongue. Man, I hand Chanine go university. One of you speaking in tongue because they're in a class. I go handout. I got your handout. Go and practical. J exam in there. One mugi. What is it? Speaking in tongue. Why in a bag? When I know. Yes, sir. No. Oh, why in a chapel? Cindy can you go to 200,000 for general blessing? Make Omoga pata. Oh, not to 200,000. Or why in a class 100,000 pata? Oh, make it okay. Not your kangoes alone, your abona. Jesus here, I forgot for now. Not your kangoes alone, your abona. One do two veggie mele patan. Ndo to Jesus patan. Umunum. Yes, sir. And I coach and call their cousins. In the chest and a weba. Blues and a weba. When the booze, patan, then Narangos. When you buy a J so see the chasing on England, the Maria match. Boy and Wamugu. Boy and Wamugu. Boy and Wamugu. Wamugu up Rangers, J so see the car chasing Maria match of Wamugu. And the China Chandy chess, they got in the man you, patan. Only was in Abonia man you. When you go in a man you, Ibonia man you, Ibonia glass. Eh? Sniboya man you. Okay. And I could man you, a toy red devil, a boy, a toy red devil, man you, red devil. The blues and I put on the red devil and age, not the ego. And I tell them, I send the Liverpool, and the Liverpool, never walk alone, never walk alone, never walk alone. Why, Oka Hane Bugene? Oka Hane Bugene? Oka Hane Bugene? Onye buy a blown England and answer, never walk alone. Or broke off and able one area mugo. And I'm the Liverpool. I send the Manchester City. Manchester City. And Alpha. Real Madrid. And the Baka. Omena buze iso kunando. Omena buze iso kunando. Emeche nka hu mu chukwu. Ebidoze zone by zone. Ndi zone 4. Zone 5. Na nchikota zeku no lalo. Tata ka hospital aibo omena na healing hospital maternity mere 2 years anniversary ka yekoro na aja na. Today, can you celebrate the 2 years anniversary?
of men and healing hospital maternity. I meperia. Since I meperia na me fibroid miracle na afia. Mommy no never were pressure more ka makokwa. Okwa miracle. Yes, Okwa so. yes, sir. Mu ka na mu, nwa ya na mu. O miracle. Oh. Ihe a bụ gịnị? Miracle. Ihe a bụ gịnị? Miracle. So, that already eh? That 2 years anniversary. I mepe hospital anu maka ọdị mma ndị be anyị. Miracle aha na-emere ụta eziokwu. Eziokwu. Na nchịkọta ụna mana Pope bụ president obodo ka ọ bụ. Vatican City ebe a Catholic Church si bịa bụ a country. Pope bụ their president. So bishop ọbụla nọ na be nna gị bụ governor ka ọ bụ. Nyanwa the answer answerable to Pope. Okwu eziokwu. Eh? Then ndị nọzọ under the bishop bụ local government chairman ka na-akpọ parish priest. Then ndị ha na-akpọ ward na politics ka a na-akpọ zone na Christendom. So anakọta ego na zone eweje ya na parish priest. Parish priest were ya wegara governor bụ bishop. Bishop wejezere president bụ pope. Ndị rire emego gịnị? Ndị rire riwo ha. Onye rire riwo ya. Onye Anambra ya tara atawo ya. Onye rire riwo ya. Onye Ebonyi rire riwo gị. Onye Enugu rire riwo ya. Onye Imo rire riwo gị. Onye tara atawo ya. Onye Abia tara atawo ya. Erire riwo ya. Onye Delta erire riwo ya. Onye Rev erire riwo ya. Atala gata. Onye Nigeria na-atụ ụkọ n'ego. Were ya wee nyere ụmụ. Onye Igbo na-atụ kego. Were ya nye oye dekpọ. Were ya nye kumu ya. Were ya nye oye dekpọ. Were ya nye ibiyom ya. Igbo nọ na-atụ kego. Ụmụ Igbo nọ na-atụ kego. Ụmụ Igbo nọ na-atụ kego. Ụmụ Igbo wee tụkọ ọsa n'ego. Ewere nye ga Yoruba pastor. Ewere nye ga Yoruba pastor. Ewere nye ga n'oye dekpọ. Ewere nye ga n'adịbọya. Ewere nye ga n'okumuyo. Kumu yi chọrọ ịrụ school. Ọ na-agba Yoruba la. Abibe chọrọ ịrụ school. Ọ na-agba eze no Yoruba. Patoziru University. Aroba ya na Ibadan. Ndị Igbo atara gata. Ndị Igbo atara gata. Ụmụ Igbo tụkọ ọsa n'ego. Eburu ya bụ Jerome. Roma anaghị ịwọkụ ha. Ndị Roma na-akwụ ụgwọ nwa. Ụzọ niile dị na Rome. A na-arụ ya ụtụtụ na ihe. Mana onye Igbo na-enweghị ọkụ. Na-adachi n'onye Rome ego. Onye Igbo agụ n'ọwe na-egbu. Na-enyenụ ndị Rome ego. Ijuzo n'iberibe ajụjụ. Ọ sị na ọrụ Jesu ka ọ nọ na-alụ. Ọrụ Jesu ka ọ na-alụ. Ọrụ Jesu ka ọ na-alụ. Ijuzo onye nzuzu ajụjụ. Ndị nna nna gote nke ha lụrụ. Ndị iche ha rụrụ Jesu ọlụ. Ọgwa ha bikwara ogo n'ogo ndụ. Ha nọrọ anọ wee tọ atọ. Ndị oke rire riwa ha. Jizọs nwere ihe niile. Jizọs nwere ihe niile. Jizọs nwere ihe niile. Mana ego kọrọ ya. Jizọs nwere ihe niile. Jizọs nwere ihe niile. Jizọs nwere ihe niile. Mana ego kọrọ ya. Ego kọrọ Jizọs. Ego kọrọ Jizọs. Ego kọrọ Jizọs. Ego kọrọ Jizọs. Oh! Ego kọrọ Jizọs. Jizọs nọ na-agwọ ya.
Jesus ino nenyendo, Jesus ino nenyenwa, ego kora yako, ego kora Jesus, ego kora Jesus, ego kora Jesus, ego. Jesus ifurego nanya, Jesus ifurego nanya, ona ngogbenye ono garanya, ego kora yako, ego kora Jesus, ego kora Jesus, ego kora Jesus, ego kora Jesus. Jesus chọrọ ego n'ụtụtụ, Jesus chọrọ ego n'abalị, ego kọrọ Jesus, ego kọrọ ya kọ. Ego kọrọ Jesus, ego kọrọ Jesus, ego kọrọ ya kọ. Onye nticha biko tichebe ha. Jesus tichebe ha. Onye nticha biko tichebe ha. Jesus tichebe ha. Onye nticha biko tichebe ha. Onye aka akpa mawa ha aka akpa, onye nticha biko ticha. Ha ga-eso n'usidio, onye biko ticha ba. Mgbe gara aga o tichara m, biko ticha wa. Biko ticha wa, biko ticha wa. Jesus ticha wa. Wabusi tichaba, Abolo tichaba, Pastor tichaba, Gowero ge private, Onen ticha. Omena na buze zo kunando. Omena buze zo kunando. Ofoka ye na ago. Asina ndị eji ọbara ha dị ndụ ga na noyela anyị na eke. Na noyela anyị na afọ. Na noyela anyị na nkwọ. Na noyela anyị na oye. Na nchịkọta. Onye Igbo ada abọchi na-akpụrụ ọgọwa ọfọ okpebe ekpere maọbụ ọgọwa ọfọ. Ọ na-awụchi ife ụtụtụ ịchị ịgọ ọfọ ịnọrọ ana, ọ bụrụ nzu, ọ bụrụ ọjị, ọ bụrụ edo ka iji ikpokọ nna gị, ikpokọ ndị jọbara ha dị, ikpokọ ndị iche, ikpokọ anyanwụ, ikpokọ agbara, ihe anyị na respect your nature. Ma because na man cannot survive without nature. Mere ndị Igbo ji ebe anyanwụ eke, baa afọ ikuku, baa nkwọ anị, baa oye mmiri. Ya for element mmadụ ji adị ndụ, ikuku, anị, mmiri, anyanwụ. Na ihe na-ekwu, our ancestors give honor to what benefits man. Nature, ihe mmadụ na-afụ anya, mmadụ na-erite uru na ya. Ma ọ bụrụ ihe anaghị afụ anya, ndị Igbo ji sịrị na afọ n'anya eme gịnị? Ọya abalụ n'ọmụmụ. Ọya abalụ unu. Ọya abalụ unu. Unu nwere isi ọma bụrụ ndị nwetara this generation, maka generation anyị nwa. I got a block rosary. I bet 10 decades. In Yarianaka. You know, I got money mass and I will lie in Nuna million. When you wear sugar, not on why sugar and rise. Devil, in the church, may like the devilish. Anyway, they are not the beba. Hearing them ulaba. I cause on counter me with truth. Challenge him with your face you. Here Christ me guitar, each work on your fly in Alago and no big one. One of here Christ in Alonando I get so. Every Christ in a boy able. My I didn't Suzu. Christ say home or the onyocha fotonyocha. Only him or Biarampo or Biaro Lagos or Biara Abuja. A great man again or Cho or Yanomaka Nigeria. One night. No. Jesus no cha or Maraben Nigeria. What is it for to Simbuzo Mebono? You have done me wrong when I came on. Yagazia, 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 Yagazia. And when I educate the woman in a school, I don't worry about Ogadi. Ogadi very soon. Ogadi, women in a school, I got double giga fear, I get to the jelly fear. One hospital, I dig up women in a hospital. School you had. What I go? You know? School you here, Megan. In a jelly Jesus. Ijere Jesus ozi, ị ga-adị nkeleka nkeleka. Ijere Jesus ozi, ị ga-adị nkeleka nkeleka. Ijere Jesus ozi, ị ga-adị nkeleka nkeleka. Mgba ijọ njọ dị, mgba ijọ njọ dị. Ijere Jesus ozi, ị ga-ajọ njọ dị. Ijere nwa Maria ozi, ị ga-ajọ njọ dị. Mgbe ahụ dị nkeleka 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 nkeleka.
mgbahe denkere kankere ijere ndị iche ozi ị ga-ama mma dị egwu ijere arọbụna gị ozi ị ga-ama mma dị egwu ijere amadi ọha ozi ị ga-ama mma dị egwu igwu ụmụnne gị eziokwu ị ga-ama mma dị egwu ịnụ ọgụ maka ọdịmma ụmụnne gị ị ga-ama mma dị egwu mgbe ahụ ịbụ ọmarịcha mgbe ahụ ịbụ ọmarịcha ire mpụrụ m jere Jizọs ozi ị na-enwere void na-ejere Jizọs ozi ị na-eme 100 days fast na-ejere Jizọs ozi ị na-emere fasting na-ebu ọnụ for 100 days na-ejere Jizọs ozi. So daalụ na ụmụnne m na nchịkọta join omenala bụ ụzọ eziokwu na ndị ebe ọ bụla ị nọ. Anyị na-emepe branch omenala bụ ụzọ eziokwu to use the same pattern ndị ụka ji were anyị dọpụta ụmụnne anyị. Fadin group na-asị na anyị na-eme ife ọjọọ na omenala bụ ajọ. Anyị dịkwa group pụta gwafa na Jizọs wayo na omenala bụ nọmba 1. Ya gazienụ ụmụ Chukwu okike abịa ma. Ya gazienụ onye afro taa ka afọ ya echi. Mmiri atana ma azụ anwụna. Anyị nwere Aba branch. Anyị nwere Aba branch. Aba branch dị na Obo Hill n'akụkụ Presbyterian Church. Okay? Ebere ya batakwa na China everywhere ebe ọbụla ndị Igbo nọ. Ijere ndị iche ozi ị ga-ama mma dị egwu. Ijere ndị iche ozi ị ga-ama mma dị egwu. Ikpuru okpu ndị iche ị ga-ama mma dị egwu. Ọwashi. Ikpuru okpu ndị Igbo ị ga-ama mma dị egwu. Mana iyere mprom ndị ụka ị ga-ajọ njọ dị egwu. Ịmavụrụ Baịbụl kpara n'afọ ị ga-ajọ njọ dị egwu. Mgbe ahụ idekere kankere mgbe ahụ bụrụ onye mkpụrụ mmiri ịgụwa Baịbụl ndị ọcha ị ga-abụ onye mkpụrụ mmiri. Ịgụwa Jọn na Matu ị ga-abụ onye mkpụrụ mmiri. Mgbe ahụ bụrụ onye mkpụrụ mmiri mgbe ahụ bụrụ onye mkpụrụ mmiri. Omenala bụ ụzọ eziokwu na ndụ. Onye afọta ka afọ ya echi. Igbo be anyị ga-adị mma. Ịma ntị nwata esi ebe na gwa ndị ụka tiri m ihe tie ndị nna nna anyị tu ụmụnna anyị niile ha bụ n'afọ ime ife uchewayo wori anyị na eji anyị n'ogide bụ na-ewu iche agwa anyị na ngwụrọ na-aga ije as na anyị bụ mụmogo. Mee how many people production of which anyị nyere ọrụ na China, Cambodia, na India, na France. Onye ọcha mgbe anyị mere mogo sai na ezuzuche ha rụpụta mgbe anyị na-ezuzu na-achọ ebe Jizọs ya onye nwụrụ fara arụ iche ị ga-arịchafụ na nwụrụ ngwụrọ ọgwọrọ gị jee nye ha ego ebe ego weche ọ were a na-ebenata no less than 1,040 feet containers bụ weche na Africa every blessed day. A na-eme weche offload na Africa. You know? A na-eme weche offload. Medicated glass a na-ebenata n'obodo every day karịa 1,000 pieces every day na Nigeria. Medicated glass na-agaghị akakara. Mana agwa na Jizọs na-agwa onye kpuru isọfosu. Nigeria pastor ga-ekpuru medicated glass na-agwa ndị mmadụ ka Jizọs si agwa onye isi agwa ngwụrụ. Ọ dị mma ka chi fonu gwa ya na ndị Baịbụl onye ọbụla ofu mama ngwa bịa oke gị nwa ya ekwuzi last ngwa chizara m wasị ndị Baịbụl no ka ọ dịnụ ka emesịa nụ afa m nwa Ada Chizara m Ezeaku ka emesịa nụ afa m bụ nwa Ada Chizara m ka emesịa nụ ngwa ofu ka emesịa nụ ka afa gị afa m bụ nwa Ada Musama ka emesịa nụ ndị Baịbụl ka emesịa nụ kpọkịrịkpa odomode ekene oke onye amị ngwa kedu afa gị si ka emesịa nụ na-ekwusi okwu ike obere maazị Ezeaku ekene kpọkịrịkpọ onye gara agba first overall first ngwa ndị be anyị afa m bụ obere maazị Ezeaku Chukwuemeka ka emesịa nụ. Ndị be anyị aha m bụ Nwaada Oluebube ka emesịa. Kedu onye ekwubere? Ngwanụ. Aga m Madam Gio. Ndị
ndị be anyị ka emesịa nọ ọrụ ihe ọzọ Igbo ndụ one Worldwide. ọgbara Ọgbara ndị ụka ọtọ. EFCC ndị ụka Arụ mere ndị ụka. alụ mere ndị ụka isi mmiri iji ọfọ yes ka emesịa na onye afọ taa ka afọkwa ya echi Ise. ka emesịa Ise.